Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, a sị m ka chi tata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Akpọkọ ndị njeru nke Chukwu niile ndị na-eri oke n'orie ka ha gbadata bịa kwudoro anyị n'ụbọchị taa na ihe niile anyị ga-eme n'ụmụ Igbo all over the world. A sị na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. A sị m na ịbọsị ihe na-agụ okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama na ọ pụgoro anyị ama na anyị ga-ejecha abata maka na ọgụ na-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwunye. Asị m onye chụba anyị daa. Asị m ifeọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Asị m na ife ọjọọ bụ na anyị eme anyị na anyị ga-adị ka echi maka na echi anyị agwụ agwụ. Ise aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazi onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye mgbasa ozi onye nchụaja na ọdịnala restoration prayer ministry na onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'isiokwu anyị bụ Igbo spirituality, ọdịnala Igbo amaka. Mana before gaa n'iru n'isiokwu anyị nke ụbọchị taa, echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. Ndị niile sonyere anyị na ya bụ aja kwụsị mbụ anyị bidoro ya, anyị sendere ha videos ka ya bụ mbido esi wee dị. Anyị na-achụkwa aja kwa ụbọchị bọsị ọ ga-eme dị 14 days bụ na 19th. Anyị chụchakwa ya bụ aja gbuo ebu mee saraka dị iche iche na ya, anyị ga-esendịkwara ha vidio ndị niile sonyere na ya. Ọ bụrụkwanụ na isonyewughị na nke ọnwa April a, kwadokwa maka nke ọnwa Mee. Chaatị ya m ka m gwa gị ihe ị nwere ike ime ka ị nwee ike isonye na ya bụ aja, maka na enwere ọtụtụ uru dị na ya bụ aja ị ga na-enweta. Aja yiri n'Igbo, aja mbuli elu, aja ịpụta ihe, nke ndị niile kwenyere na Chukwu Okike nke pụrụ ime ihe niile na-achụ n'onwe ha. Ụdị aja dị etu a na-egbuji mgbidi niile nọ n'ụzọ, na-eweta mbuli elu. Ọ bụrụ ihe gbasara uru ya ka m bịara ịkọwa taa. Ụbọchị nta ka anyị tụzie n'owere nchi. Ihe akọwagoro m gị isiokwu nke ụbọchị taa. Isiokwu m bụ ịkụkwa n'ọta ibezi n'akwa. Ọnya okwu mgbamume m nwere maka ụmụ ọdịnala Igbo na ọnwụ na o techaa aka o ji dị njọ ọ ga-adị mma ma ọ bụrụ na ikwe. Nke mbụgolo bụ na okwukwe is from hearing. Ọnya batara m ji wee bịa na-agwa gị okwu mgbamume a, na-agwa gị na onwere ọnọdụ ọbụla ịfụrụ enweghị ndị nọbugoro na ya bụ ọnọdụ ma today ha tụrụ ugo. Ebe ọ bụ na onwego ndị nọ n'ọnọdụ a wee mechaa wee gabiga ya wee pụtakwa ihe ọ pụtara na gị nwa onwe gị n'ọnọdụ ọbụla ị na-afụta onwe gị n'ụbọchị taa, na ị ga-apụtakwa ihe, na ị ga-agabigakwa ya ma pụta ihe ma ọ bụrụ na ikwelu. Mana ihe niile ezi gị n'aka. I do normally say that man is the architect of his problem. Ọ bụrụ na declare what we want in life, that your present earth life depends as in mold what will happen in your future. That is, your present life existence determines your future. So if you don't like what is happening around you now, then begins to do something right urgently. By doing what is right now, believe in me, you will reap what is great, massive in future. Mana ịgbakwana nkịtị na-asị n'imego onye ị nwere ike n'ike agwụgwọ gị. Onye ike gwụrụ m onye chọrọ ịgbada na mgbada na n'ili. Ịghọtara ya? As long as ị dị ndụ, never give up. Once you give up in life, ihe ọ pụtara bụ na ị na-agwa the entire creation and the forces of nature that no one is useful, that you have exhausted their usefulness on this earth gross materials. What we follow is sickness and you go. Ọnya batara na onye ọbụla bụ retiree, that is ndị retire n'ọrụ oyibo. Ọ bụrụ na onye a retire n'ọrụ oyibo sasị ụkwụ na alahụsụ ụla n'ụlọ, obere oge ọ ya abịa diabetes abịa, BP abịa, before you know it ọnwụ. Mana ọ bụrụ retire go n'ọrụ oyibo, mana ya igwe mmụọ na you are not yet tired.
get yourself busy. Nwee ebe ị na-alọngụ every morning ka ije. Ọ bụgoro na imezi ụmụ ihe dị gbasara mmụọ, that is every morning dress up, go ezumezu ka m na-eje ebe dị etu a. Ọ bụgoro local farm ma imedogasị ụmụ ihe agwụgasị na imedosi ụmụ ihe ọdịnala ụfọdụ n'isi ụmụ gị. Mgbe ị na-eme etu a, ị na-agwa ezumezu gị that you are still active and n'ịka nwere uru ịba. Mana mgbe ọbụla idoziri ahụ na nke egbome na-alahụsa ụla, nwanne ha ga-abịa kpọrọ gị. Ịghọtara ya? Ị ga-egosirịrị na ị ka dị mkpa. Ọnya batara na akwụkwọ ndị ụka ọbịa maka ndị ma nkụzi mana nna egwu ana m ama atụ. Ihe nji amanya ma atụ ichefu ihe nkwu icheta ihe nkọrọ. Ịghọtara ya? Akwụkwọ ndị ụka ọbịa kwuru, Jizọs ndị ụka ọbịa na-ekwu na akwụkwọ ndị ụka ha na akwụkwọ Revelation sị na ọ bụrụ na edoro ọkụ na ijuru oyi a ga-agbụpụ gị. Ịghọtara ya? So you must be useful in creation so that the forces of nature mana na ọnụnụ ịnọ n'ụwa na ịka kpọrọ ya ihe. So ịghọtara ya, njikwa na ihe niile dị gị n'aka. So give yourself hope, declare positivity. Kwuo na onwere ndị ka mma, nke bụ eziokwu na onwere ndị ka mma, adịghị achọ ya achọ. Nwere ike na-asị na ọ dị ka anyị tagaghị afụ too much, nwanne pụta na ilo ka ọrụ ndị mmadụ ọnọdụ gị ka ịfụ na onwere ndị ka mma. Therefore, o nwere ofu akụkọ a na-akọrọ anyị ọdụ ka Mike Ejeagha gụrụ n'egwu sị, o nwere oge ha na-akpọ nchiche. Mgbe gboo anyị were kpọọ gị iyi si nchiche tabikwa ihu na ọnụ, ịma na nsogbu dị. Nchiche abụ onye yaba n'ọhịa anwa a na-ebelieve na onye anwa must have committed one crime or the other. Therefore, ọ dịkwa n'obodo ndị Juu mgbe anwa ebupụ onye anwa na ịkpa n'ime ọfịa ka ebugorie mmụọ jizi aka ya Jọji ya n'ebe onye dị etu a nọ. Onye a ga-anọzi ebe a na-echere oge chi ya, mmụọ ma ya ikpe ojebe. Ịghọtara ya? So etu a ka esi wee kọọ ya bụ akụkọ. Onye nchiche abụ onye amara ikpe wee jedoba. O wee n'otu onye a na-akpọ Odogwu. Mike Ejeagha kọrọ ya n'egwu. Odogwu na-arị elu wee chekata ụwa ya wee sị n'ụwa nke ya kere ihe ya dịzi ndụ eme. Mana ichefuo na iwere ndụ gị na ịma na ụwa gị ịsa bịakwatawakwa afọ ebe ị kwụsịrị, because life is continuous. Ebe ị kwụsịrị ịsịgoro ka ịgba ọsọ agha na ịgba ọsọ ọgụ na afọ aka daje were ndụ gị, nwanne nwere ihe iwere in your earth life bidokwa n'ebe ị kwụsịrị, because ọ gị atarịja gị nwe ya ebunyawa obe. Ịghọtara ya? Bụrụ mmadụ ga-eburu gị ya, you must cross it yourself. Then unless you chọrọ ifezi in total damnation, ọnwụ ebighị ebi ịna n'iyi, a na-akpọ ya akwụkwọ ndị ụka ọbịa ya total export of your life in the book of life. Ịma na ya existence ekpogo. So n'ihe ọ pụtara bụ na ikweta na ịdị ndụ, maka na onye mgbe esi ka ije na ndụ gị nwụrụ, o nwere onye dị mkpa. Ọgwụ na edoro mgbe o nwere nwa gị, o nwere ndị na-enegara gị anya. Some people are admiring you, some people dị ọdị ha ka abara oge mana ha amara ihe na-agabiga. So when you take your life, you have disappointed those people. Ha ga na-ebezi akwa ka ndị emewe na ya, oh sizi etu adị. For that reason you will suffer in creation because you have misled them. Imego n'anya ha nwere wee daa mmiri. So you can see na nwere ndị dị mkpa, ma ndị ma ndị maghị. So therefore, o nwere nne gị ma ọ bụ nna gị ga ebe akwa ma ọ bụrụ na afọrọ gị. So therefore, ị need ka ịdị ndụ. So enwekwana nwa consider taking your life or abomination n'ala Igbo. Ịghọtara ya? So nke a ofu. Then ọnọdụ ọbụla efuru onwe gị, Odogwu a wee sị na ya taa afọ. Ọmụrụ ma afọ ya sị na ọ takarịa wee chịrị ụdọ wee je ka o je gbuo onwe. Mgbe o jere igbu egwu ya dị to this music, onye nchiche wee gụba Odogwu na-arị elu, Odogwu na-arị elu, biko gị nekwa m gaa zọgbu na m ebe m nọ n'udu na-echere chi m. Odogwu wee neze ya wee fụ onye ebupụtara nọ n'udu na-echezi ka ọnwụ ya luo ka ọ nwụrụ. O wee sị ebe ọ bụkwa na onye nchiche onye edebere n'udu ka ọ nwụrụ ka nwere olileanya, wee na-asịdo onye ya na-ekwu ya zọgbu na ya na ndụ ka dị ya mkpa. Ọ bụ ụzọ enye nwere aka na ụkwụ give God hope. Odogwu wee chịrị ụda ya na ojere otite gbuo jee ga-egwu anwa ezigbo mmadụ Mike Ejeagha gụrụ ya n'egwu. Ịghọtara ya? Ọ bụrụzie gị nwa nwere aka na ụkwụ gị karị ndụ. Ịma na ndị Igbo na-atụ isi na onye dị ndụ dịkwute ihe ọma. Don't give up. Giving up is a coward act. Ịghọtara ya? So n'isiokwu anyị nke ụbọchị ahụ ịma mmadụ na ọdịnala Igbo. Ọ na-ewute m bụrụ ihe anyị gba anya mmiri na ọtụtụ ndị Igbo were onwe ha lesị ndị mba ndị anyarị. Nke bụ eziokwu na onwero ka ndị anyarị si wee fụ ụmụ Afrịka n'anya. My call is everybody to come back to our root.
Believe in me, why these people came to Africa is to take all our mineral resources for their own well-being. They are not here for ọdịmma. Ife ha ji wee bịa ka ha were mineral resources anyị wee metụ onwe ha mma. O nwere mgbe ha ji wee bịa ka ọ dị mma dịrị ha dịrị anyị nwa. Echeke ebe niile ha rụrụ were niile ha rụrụ ebe ha si eje to ebe mineral resources, ebe ha ga-eji na-ewe mineral resources anyị, minus that railway ha rụrụ, nwere ihe ọzọ ha rụrụ na be anyị na ihe ọzọ ha ga-eji were eburu our resources wee na-aga na be ha. Mgbe ndị missionaries so-called ndị anyarị, yes, ndị ụka Rome na ndị ụka England ime ihe ha mere, ha bịara kpọrọ their businessmen ndị na-abịa egoro ụmụ anyị n'oru, ha goro tọrọ n'afọ ka ejee n'obodo oyibo na Black Americans gaa lee ya gatagole ndị anwa agụrụ ụmụazị be anyị ndị je na-alụ ọrụ n'ugbo rọba n'obodo oyibo. Ndị mishọnarị a wetara ozizi a ndị ụka anyarị a, ha ma na ụmụnne fa na-etredi our people. They didn't say anything. Ha ma na ndị a na-emegide anyị n'ọdụ mineral resources dị na anaba anyị ka ha chọrọ. Nke bụ eziokwu na ndị akpọrọ onwe ha ụmụnne gị na Kraịst, ọnụ ha nụgoro na-egbu ndị be anyị ndị isi ojii, they will not say anything because ha chọrọ maintain their business and relationship with ndị ka ụmụnne ha nwere Shell, Chevron, Ajib ka na-enweta mineral resources. They are all businessmen. I can tell you na why they wetara ụka ọbịa na be anyị ka e wee maintain the Rome and England, ka e wee maintain all their distance. So he brought any interest of our people at heart. They came and told you that your forefathers are evil, demonize your forefathers, you agree. But at the same time, ndị a na-epromote nkuzi ọdịnala ndị Rome bịakwa wepụta November 1 mbọsị eji echeta their forefathers akpọ the saints. Mbọsị ahụ ị na-agụ akpọ St. Raphael isi yọwara ya yote na-epraise their forefathers. Your own forefathers were evil. Your own forefathers. Ọ bụrụ na nnukwu nna m onye nọrọ m ụwa etu esi akọ akụkọ ezigbo mmadụ ọ bụrụ na onye ụka ọbịa a ga-eme esent na ọ bụrụ na onye ọcha, ịghọtara ya. This is a wealthy man na-ewere ego na-adachi ndị mmadụ dịka ihe m nghọtalụ, because n'obodo na be anyị na some of the oldest men na be anyị ka kwuru na ha ama my grandfather, ịghọtara ya. This man is onye nze na ọzọ, a wealthy man to the extent that some families around our own family bịarụ mgbe gburugburu bịa biri ya ego. Mụnwa na onwe m na-afụ ihe I eso m wee kọọ ọrụ, that is farm in some of the farmlands. Some of them ndị eredimuru n'ikpeazụ a eso my parents je kọọ ọrụ na those land. Mana mgbe ahụ a gwakwara anyị na na-abụrụ ana anyị na na-abụọ na ndị family dị etu a ji wee bịa biri nna nna anyị ego. However, na ego biri nna nna anyị mana around 12 naira or 12 something. Mana nna anyị kwuru si na mgbe ọbụla mgbe ezinụlọ ndị anwa bịa nna nna fa bịa biri ya ego ji wee bịakwa ịgbara ịsala na anyị etikwa na 1 naira n'enu ya amara ego na anwa ya nna ha ji ebe biri ya ego n'ọsọ na aka ya natafa. Anụ nke bụ eziokwu bụ n'ọsọ na anwa ka a natara ha. Ụbọchị ewetara ego a na ọgba ya awụzi peanut. This man is a holy man because o nyere ndị mmadụ ego without etinye ọmụrụ nwa si ha were ana jide na ego a wee gboo mkpụ ụnụ. Mgbe ọbụla unu ji wee bịa ọ sịkwa anyị na ndị a budo ewere ego anyị etikwanara ha ego. Is he not a good man? Even ndị niile mụ ya na life will see say no be a good man. Ka m gwa one thing my mother told me. O nwere mgbe m dịrị ụmụazị wee na-enwe ihe a na-akpọ conversion. O wee sị na akpọrọ wee je na one of the dibia, great dibia anyị nwere na be anyị then. Aso m dị ụmụazị mgbe m dịrị ụmụazị mgbe that man nwụrụ. Esokwa m jee mgbasa a na-akwụ ya mmọnwụ na-agba. Wee sị na this man bịara, my mother wee kpọnụ jee na conversion na-eme m wee kasịa m ihe na-eme anya ebe ya for small mark. Yes, ka m ihe conversion a wee kwụsị. My mother wee jụ ya nna anyị ego ole ka anyị enye gị? Ọsịsị enyere ya ego. Kedu ka onye nwa ya esi na-ana nwa ume a na-ebuo ego na that my great grandfather was a good man. Ọ nara m ego we didn't pay dime. O ji n'ụzọ dị etu a wee lụta ezi omume my grandfather mere. And that my grandfather reincarnated in me. And that my grandfather mere ezigbo ihe. So o nwere onye kpọrọ ya saint.
yes, mana ọ bụrụ na obodo ndị ọcha whatever stories esomgwu na ndị gụrụ life of the saints of the Catholic Church. Yes, with my bookshelf ebe ga-afụ volumes upon volumes. So agụrụ m ya, some of those things a ga-asị na ezigbo ihe mere ha ji wee stand there out wee proclaim mụ na ha bụ saints. Believe in me, you na-ele m anya ya grandfather wee ezigbo mmadụ. Yes, adị m ekwu na onwere ndị their lineage mere ihe ọjọọ. Yes, enwere few, mana nobody should tell you na ya from ikwu nne gị na ikwu nna gị bido n'oge ha bidoro wee ruo na onwere nke biri ndị dị mma. Don't take that trash. Ịghọtara ya? Ọ ihe a gwara gị ka e wee demonize ha ka ị forget ya, and ọnya wa afọ anyị na-ata. Vidio taa achọrọ m ka o too ogologo, mana to round up, o nwere ofu akụkọ ma agwa gị na-eme before ndị ụka ọbịa abịa, ndị Igbo na-egbubu amụma maka na ọ dị na akwụkwọ ndị ụka ọbịa na agbụrụ ọbụla enwere onye amụma na n'iyi. Before oge ndị Igbo ndị ọcha abịa, ndị be anyị na-egbu amụma. Ịghọtara ya? Ndị be anyị na-egbu amụma. O nwere ihe a na-akpọ ịkụ amụma n'ala Igbo. Ọ bụrụ na ịnwe nwoke rugodo 70-80 years, ị maghị ihe a, ị maara itoro n'ala Igbo na ịwụ nkanka mmadụ. I'm sorry to say it, but it's true. N'obodo mba Oraifite, o nwere ezinụlọ ndị ama na-akụ amụma, kụrụ amụma mgbe gboo. Etu esi akụ amụma mgbe gboo bụ onye anwa nwere ike ọ bụrụ nwata nwaanyị a mụrụ na kindred anwa, ọ nụpụrụ di ebe ọzọ. O nwere ike isi na be die mmụọ, mgbe a na-agwa gị ihe abụọ ndị sọgide oge ụka bịabara, o si na be die mmụọ ejezie ya ozi. O nwere ike etu anyị nwere ụlọasị abịazie ya ozi. Nya jebe na nke okeke afọ nya ruo ebe anwa, nya ji ezie ya ozi na-ekwu ihe na-achọ ime na ngwurubie, na ọnwụ na-abịakwa na ngwurubie. Ya jekwa mee tụọ aja dị etu a ma ọ mee ihe dị etu a ka chi dị mma wee dịrị ya. Ọ na ihe ọ ga-eme wụ ezichara ya ozi a, o si na be die welu bel, ụfọdụ ya eji bel, ụfọdụ ya eji ogede. Ọbịa na ma ọ ekwe ọbịa ọkụọ ya, ọbịa na be ihu be gị ka ọ ya abịa, ọbịa kụọ n'ihu be gị, ọkpọ ga-afa okeke okori na mmụọ osisi bịa gwa gị na-ekwu ihe dị etu a na ọkụ ihe na-achọ ibe na ngwurube gị. Ma ọ bụrụ na ị meghị ihe dị etu a, ọkụkọ egwu ya ma ọ ogene ma ọ bel ya, ọ na. Ịghọtara ya? Etu a ka ọ dị na ife nna be anyị bụ ezumere akụrụ amụma. So ọ bụrụ taa ka anyị ndị ụka ịmara ihe stories niile ị na-anụ na Baịbụl, asị na onye amara Samuel ji je na be David jezie ya ozi ka nka ọ dị n'ala Igbo gburugburu. So mmadụ akọzinara gị ụmụ ihe niile a na-akọ Jerusalem, na-akọ ihe na-eto ọ dịka ha nọ n'eluigwe n'ụwa ka ha dị. So ihe niile ahụ ị na-anụ na Baịbụl akọcha ya etu ya na-ama jijiji, o mere na be anyị. Ka mmakwa ofu atọ, o nwere ofu vidio mfụrụ na-ejuo viral now as this morning ka mmadụ sendere m ya. O wee bụrụ eledi, echefugo m afọ ọ kpọrọ onwe ya, mana o kwuru na mmụọ ziri ya. Ihe m chọrọ iweta ebe a bụ achọrọ m ka ebe jụwa m weda ma sọpọtụ ya ma ọ ma spọtụ ya, mana ihe ọ na-achọ ikwu bụ na mmụọ ziri ya. Ihe ahụ mere onwe ha na-akpọ ịkụ amụma na mgbe gburugburu. Ọ sị na mmụọ ziri ya na ihe eji wee bịazie ohe na mmiri na-achọ izo na Anambra steeti. Sị na mmiri na-achọ izo na Anambra steeti, wee zigara ya onye na-achị Anambra steeti ozi, wee sị ya na mmiri na-achọ izo, ya jekwa jụọ ese na mmụọ na ndị na-edu ya adịkwa edu ya ozigbo odudu. Ya jụọ ese na mmụọ ka ọ mara nkwa o kwere mmụọ ka o mee ya, na ọ bụrụkwa na o mere nkwa na mmiri na-achọkwa izo na Anambra steeti, na ọbara ụmụ mmadụ na-agakwa fụkwa ọbara ndị ezigbo mmadụ. O kwucha ihe a, wee sị na ihe tozuru etozu ka ezi ozi a, mana mmụọ ziri ya. Ihe o mere ka a na-akpọ ịkụ amụma mgbe gburugburu. Ihe dịzi iche kịta bụ na nya nwa na onwe ya ejero na dọmọtụ onye na-achị Anambra steeti, maka na o nwere ike ume ya ezu ya, maka na enwere ike bifo ruo etu a, bifo ruo ndị sekuriti eriwegoro ekwoki ma ọ merụọ ya ahụ. Mana o kwuru si ịnụcha ozi a gị gbasara ya ndị ọzọ. So ihe na-achị kụwarụ gị bụ mana ị bịara jụwa mgbe ihe o kwuru ozi ezi ma ihe o kwuru eziri ezi, mana ihe na-achị kụwarụ gị bụ ejibia wee mara gị atụ ihe bụ ịkụ amụma mgbe gburugburu. Onye ọbụla bụ okenye 70 and above, ọ bụrụ na nna gị nwe onye Igbo too n'ala Igbo a, ọ ga-ama ihe a m kwuru. Ma ọ ịbụ na irubo that age, jụọ nna gị kedu ihe o nwere ihe a na-akpọ ịkụ amụma n'ala Igbo, ọ ya akọwara gị ya ka ị mara na ụmụ ihe a dịbụ mgbe gburugburu. All entities of powers, mmụọ nọ n'obodo ma ogwugwu ma udo ma amadioha, ụmụ mmụọ niile abụ ndị na-edi ndị mmadụ ozi. Jekwa kwuo ihe dị etu a ka ọ maa ọkwa mmiri maka ozuzie. Mana nke bụ eziokwu na onye na-akụ amụma bịa gwachaa gị nekwa ihe a gwara gị n'ezinụlọ gị, gị wepụ aka enwe n'ofe bifo ọgha aka mmadụ. Ọ bụrụ na ị meghị ya, mmiri a ga-ezo.
onye abụ ịkọ ọma n'ala Igbo. Ọ dịkwa mgbe gburugburu ụmụ Igbo na tanụ na ọdịnala Igbo, onwe ihe ọbụla bụ ihe ọchịchị obi ndị be anyị na-achọ, ọ bụrụ na anyị chighata kwuo Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa, anyị ga-enweta ya. Mana ka anyị wepụ aka na mpụ, agwagwara m ndị mmadụ, gwa ndị mmadụ ihe dị iche na ọdịnala. Na ọdịnala abụrụkwa ọgwụ. Ọdịnala bụ mmadụ ime udo wuti ezumezu ndị si elu, chukwu aha etu o kwesịrị ichukwa ka chi dị mma wee dị. Ịgba ọgwụ wee corrupt practice dị pụtara n'ụdịrị onwe ya iche. Adị m ekwu maka ọgwụ. Ezigbo onye ọdịnala na-asọ nsọ, mmadụ na ihe ọ bụla whatever you sow is what you reap. Ị bụrụ ezigbo onye ọdịnala mana i believe in karma, ị dị asọ nsọ ala, nwanne ị bụrụ onye ọdịnala ka chi dị mma dị. Ị ga-eche okwu ahụ ji chọọ ịwọch vidio in full, bịa na my YouTube channel Ugochi tubelu oraifite, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ị ga-afụ afa m, wọchị m na YouTube. Anyị nwere ọtụtụ vidios na nkụzi anyị kụzigo. Ọ bụrụ na ị nwere ozi ị chọrọ izitere m na WhatsApp, sendere m meseji na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ị nerecha vidio tụsara ya ndị ya dị ụlọ.